isiokwu m n'ụbọchị nke taa bụ ntakasị anya. Onye ọbụla bụ onye Igbo bịara ụwa n'ala Igbo ugbu a nchọrọ ime omenala Igbo jizi ntakasị anya na-ebi ndụ. Aga m eji ihe mere m kọrọ gị tupu etughị azụ ihe m chọrọ ikwu tupu mgbawa ya. Eji m ego fọrọ m n'aka gbaba na the Mex supermarket. Ọ dị na etiti ọma ahịa kpata Ibeku. Merute odogwu ha ma na-eme m nwere 5,000 m chetalie ole ga-ezuru m otu izu. Amazi m ego ole a lere ya, mewepụrụ obi ọjọọ zụrụ nke m zụtanwuru. Mewere ya gbada na nke smoke na zụrụ ya klas ka m nọrọ da metụ ọnụ dịka ezigbo onye Igbo were nchi. Anọkwa m na-eshi ọnwụ na nji m na-azụkwa mgbe mbụ lekwa otu ọ na-aha lezi otu ọha. Iwele ewe m. Otu nwaanyị abata vu akụkọ ndị ọcha ya n'aka mee ka ele ya agadi nwaanyị ya sị m nwa m nwoke na ihe niile ndị ọcha gwuru emechie lọfọrọ otu ihe. Ma jụọ ya sị ha olee ihe fọrọ mma. Ya sị na ihe fọrọ ugbu a mgbe mmadụ ga-akpọta nwa ya, otu onye be ya kpọta nwa ya egbuo onye o were rie la ndị ọcha kọrọ ya. Masị ya mma ya za mta mma ilekwu na nke ala eme anyị na onye gara akwụkwọ na-arụ ọrụ 30,000 a month, otu akpa rice 80,000 na aka ya kara gị iri ụmụ ya sị na ihe fọrọ ọnụ. N'onwe mgbe o mechara ofu onye ya eru oge ke ya were nweghachi ịgba ọsọ. Masị ya ala mụ ha nọkwara dị ala agaghị ikpe were onye ọ ga-ekpọta nwa ya ya sị lọ ihe fọrọ ọnụ. Mee ka ele esi ya mma ya gawa maka elere m agadi nwaanyị ntiwe mkpu na ha si ozi ọfọ abịakwala. Anọ m otu ụbọchị la ọma ahịa kpata Ibeku ebe m na-arụ ekwentị. Otu nwokorobịa ibe m esi aba ama m ihe ọ ṅụrụ daa. Ihe m na-anụ ya n'ọnụ wụla omenala Igbo adịghị mma na Abraham o mere omenala, Isaac o mere omenala na omenala ihe jọrọ njọ. Ma agba nkịtị ebe m nọ ihe kele ewute m dịka onye Igbo ma nọrọ na ntakasị anya. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na ọma ahịa n'obodo nke Chineke. Igbo mma mmanụ ka anyị weta ntakasị anya tọọ ya atọ ka anyị mere ihe dị ya n'ime. Ntakasị anya ihe onye Igbo jiziri ebe ndụ n'ụwa ka ugbu a. Ifeọma ya mee onye Igbo na-eme ọpụta ya hụ ebe onye Igbo ibe ya ji ọmụ na-akwanyere onye Rom ugwu na akụkọ onye Rom, mana otu ọmụ ahụ edote ya ala ọrụ ka eme udo. Ha na-ahụta ya na ihe ọjọọ maka na ọ bụ ihe gbasara Igbo. Ezigbo onye Igbo nọrọ ebe ahụ anya na-atakasị ya. Ọ bụrụ na onye Igbo pụta bịa hụ agadi nwoke na agadi nwaanyị nọkwa na di ya nwa bụ ezigbo onye Igbo niile ihe ha na-eme ha ọ ma na ihe awụ nsọ ala ọ bụghị omenala, ọ na-anọ na ntakasị anya. Onye Igbo ọbụla ama ihe ugbu a mana Igbo dị mma mgbe Igbo karịa ugbu a. Ọ bụkwa na onye Igbo ọ mmadụ ka a na-aya onye Igbo jikwa aka ya mebi ala nna ya. Okwu bekee si na charity begins at home. Anyị ga-ememe Igbo site n'ụlọ. Ọ bụkwa na omenala ihe ha na-eme n'ala ahụ mbụ n'ụlọ ahụ mgbe gboo, maka ọ bụrụ na iburu onye Igbo asị gị mee ya ka esi eme ya na mbụ, ihe a na-agwa gị gị mee ya otu ahụ ndị nna nna gị ha siri eme ya tupu ndị ọcha wee bata. Mana ọ bụrụ bụ onye Igbo Chukwu shime omenala ịpụtara ụwa ahụ na ihe a bụ ihe Igbo mere. Na ọ bụrụ na mmehie ya akọwa akụkọ Igbo a ga-akọ ya gị ka ọ dịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo olu okoro na ozuzu. Ojiọfọ kelere Igbo mma mmanụ.